nwaha benyi na mụ na-ekwunu ụmụ Igbo a na-emekwali ọ na-agbakwali eti okwe eri okwe ọ na-agbakwa na nke onye chiri nyazelu onye olema asị na ndidi amakanụ asị na onye ndidi na ọ na-eri azụ ukponu eji ọsọ ali ọjị mbanụ na nwayọ nwayọ ka eji alacha ofe dị ọkụnụ eji ike eme ụwa na onye ndidi ga-eri azụ ukpo kwa n'ife anyị kwulunu onye ndidi ga-eri azụ ukpo kwa n'ife anyị kwetelunu na omelo n'izu omenọnwa ọkwa n'ife anyị kwulunu na omelo n'izu omenọnwa ọkwa n'ife anyị kwetelunu ndidi ka eji ejenu onye magi nwelu ndidi o maka na onye mechinu echi ebuka okwu ndidi ndidi amaka mma n'ụwa n'ụka m na-ekwunu na bụrụ na anyị nwelu ndidi n'ife ga-adị mma ebe onye ji ọsọ lulu ka onye ije egelu nunu nwanne biko welu ndidi n'ife ga-adị mma asị na oji nwa ya demela alụnụ a patient dog eats the fattest bone n'ilo na-asị ga-abịanụ mana onye ndidi na ọ ga-enwe mmelinu onye mazi echinu maka na echi dị imenụ makwọlụ nwa n'azụnụ onye mazi echi n'enu nwanụ ka m na-achụnụ